You know where you are? This is Nollywood Pictures TV. Ay, que me pumelo, welelu wal. Magnus, ndi ho. Ndi hita nwa. Ijoba oku icheta maka ejibu wai koliga akụkọ maka ya. Oku icheta. Ataba. Ijoba. Ya wa hewe ka ifua. Hello. Akala heke ojo. Ndi otu dere m shi hote ya. Waka se. Ijoba abage bushwa abakwo. Wachi. Well, so bad. Ada. Vous êtes quoi? Vous êtes quoi? On essaie une adresse. On fait un bac comme nous. On va carrément. I'm fine. Hello. Thank you. Call you go 2,000. So bad to get him So 2,000 we continue here. 2,000. Thank you, sir. Hi. Ngwanenka tukwasi achi. Uri na ha wambo n'ụzọ. Hey! Chineke bele n'ike. Onye ọzọ ka emeri. Thank you. Hey! Timo, I'm going to be quick. Papa, it's okay. I'm going to stay up and take the casa. Thank you. Tonto. Dan na bia. Oyoo. Really person. Come on, blocking. See my gun. Imagine if we're going to give him water. Hey, I love my kill. I president. He was a good year. I guess remove that. I don't know. Oh, yes, Nkari like yake. Imani wero sinso. Obesi love again. Tontom. Oyoo. Ke makasa, ke makandula. Asad ko yo, asad. Oh, great. Kale. Some them kule do cherry gonna hore ka ora greshim. Endo no halile hal. Imane evteru takba tabacha teoka te ube te aka yelile hevte chermen ge. Ado barmano mo ka rifte gresh. Ado man kai potori owa. Kengwa ge imane ala rumunsa ka sado hegunelem we wam no zimenya oganaso obonkol ego yam nak ya ngala asadio wen hagene kili we ko nganaso okwadege wonkol sa obogo mo obogo the surprise you ke hele kelem we cho ikelem no ogumi pere kama princess You princess oh
Eu princess m. Tonto m. Oyoo di mo. Tonto. I hụrụ onye keke hụ ovuletere m. Nwoke hụ bụ onye na-aṅụ ihu m obu enye te mgbe m misplace ụzọ m ọgụ na-enye na meka gị na-achọ ọnụga nwoke hụ bụ ezigbo nwa. Ka agwara m ka m tikwere ego n'ego m nyere ya. Nsogbu adịghị emeche ka anyị jụta adreesị n'anya ka ị chọwara anyị mgbe i jekwara ụlọ emisikwara gị o. Espikilikwere alatago Espikele m espik ya. Gwaje kwado nri ahụ eri o. Tonto m. Iju wano sinachio. Iju wano sinachio. Magnus. Yeah, okay. Magnus. Ifo. Odugboro ekiri nwa. Odugboro ekiri nwa. Ifo. Magnus, ugboro ka m kpọrọ gị. Gekwe m ntị n'olu ihe m na-achọ ịgwa gị na. Ifuru Dinkoli. Dinkoli jikwa ezigbo ego. Dinkoli ji ego. Bekwa mma nwoke. Ihe eji agwa gị abụla ya gbakwa nwoke a na ndị biye mgba. Gịnị ya ma nwukwa aka. Magnus na ha anụ ya. Ha fụkwa Nkoli aka o. Okay, nke a gbasara gị. Ọ gbasara m. Ọ chọọ ọma mma. Ọ chọọ ọjọọ njọ. Nkoli bụ nke m. Ụtụ m bụ nke m. Ụtụ elu ivu m bụ nke m. Ọ chọọ m na ha agba mgba m. Anyị nụ ezigbo ọga aka. Nkutuo ya. Ọ dị malọ. Enwere m single bone. Ịdafịa. Nwanne m. Ịdafịa. Single bone. Kedu aka? Ya bụ ite. Nwanne m. Nkutuo ya. Magnus, ana m adọ gị aka na ntị. Ana m ha adọ gị aka na ntị. Hapụ Nkoli aka. Ọ bụrụ ka si kwue. Atama. Okay. Mana ekwetebe m nọọ Nkoli ka mfụta. Na-amazi mma dị egwu. Chaba m n'anya. Chineke mee. Dịka m si afụ. Ọ ka fụ m n'anya. Nsosie ya. Sosie ya ike. Ọ ga-ekweta. Isowe ya. Sosie ya ike. Sosie ya ike. Ebu nnọọ mpama. Ezigbote mpama bụ ịbụ. Isoo ya ọ hafụ die nakwute gị nyeri n'imeli ya. Kedu ebe akọ n'uche gị dị? Magnus makwa ihe bụ. Ihe bụ ezigbote onye ọlọ nlọ. Magnus. Tete n'ụla Obi akpọ. Nkoli n'obe di ya. Tete n'ụla. Happy Friday na-agụ teta n'ụla. Obi akpọ. So ife m ga-ayọ gị kịta. Okechukwu so ife m ga-ayọ gị kịta bụ na gị dịgwa m be Nkoli. Iduga m be Nkoli. Hapụ ife ga-eme be Nkoli. Ayọ ka na ayọ gị Okechukwu. Chineke bere n'ike. Nugudo alụsị gị n'ọnụ apụta. Isiri nwere akọ na uche. Mudulu gị dujekwuru nwaanyị nọ n'be di ye. Mudulu gị dujekwuru nwaanyị nọ na be di. Magnus, nema ya. Nkata ọ bụ na ị na-akpa n'isi nwoke a. Nwoke a mfụcha adịcha m ka ezigbo mmadụ. Magnus, gopom. Gopom na aka m adịrị ya. Aka m n'ọba m adịghị ya biko. Aka m adịghị ya. So, ị na-eje iche bie jee chọta ụzọ. Chọrọ ụzọ jee bie n'aka gị. Azụ ike na nwoke ya. Azụ ike. Mana ekwetala m nọọ Nkoli ka mfụta. Nwa ama m. Chaba m n'anya. Ata! Ebefu mbata ịbata dị n'obi mma. Ndị a na-enye m nsogbu. Ndị otu m na-akpọ m kpọkọta. Mana nsogbu adịghị echi ka anyị na-apani agawa Ghana. Ndị otu ndị ọzọ ndị na-agba egwu ha ese ndị na-atọ Ghana. Echi ka anyị muvuo. Ọ dị ọyị ka iziri ha ga-eje itegide ma ọ gị na ihe gbasatara Ghana hụ na echekiche merimen gị ọwụ ọkụkọ echekọgo m. Ahụzie gị maka ndị a bụ ụzọ ka maka m bụ ụzọ se ndị nke ọzọ. Ịma gị na anụrụ m na ndị Ghana ahụ anaghị asụ Nsụka Asad ma ha anaghị aghọta anaga mema anaghị asụ oyibo njede ube nsọ gara gị
ihe mere bụ na echekiche mere m ga-esi ka m jee ma akwụkwọ nwa be m jechere akwụkwọ mụta oyibo na m ejegidezi gana nje ugbo nsụmanụ m na asụ ana anaga nsogbu adịghị ọrụ otu akọ dị nsogbu adịghị ha rughara gana ozugbo tinye na skuul speak lekwe maka confuse ka speak lekwe atile m confuse n'ishi nwa be ni Nigeria nwa be bụ m chọrọ ka m jegere akwụkwọ ọ bụ gana gana ana m ejede gana ejede akwa na m aghọta asụsụ ese na aghọta nke m na-asụ achọrọ m mmụdo chere oyibo nwa be ruo ehube hụ onye gwa m nana na m agwa anụ gị ise onye sụọ ana m nana na m asụmanụ ya anụ gị ise ndị nsụka bi na gana ha hụ m na ha amara na m na-emedo nke ọ bụghị m fụ ahụ be m ga na-amịa ndị nsụka onye sụọ anụ m oyibo na m ga na-ele ka onye era achọghị m anyị ka achọrọ m ka m jee dochere akwụkwọ nwa be Oyoo dị nsa atilekwa confuse n'ishi ma ọ gị na ihe ahụ m na-agwa na ichedo men gị na-eji ahụ na ihe ahụ m kwuru bụ eziokwu nrude ga na nsọ gịrị gị amaghị m asụ ihe ha na-asụ ma ha anaghị aghọta ogo m na-asụ ihe ọ na-agbasara gị ihe ọ na-anya gị obi aṅụrị ka nọ na ya mmejọ onye ga na-echi bata monde ka mkpọgụ jee skuulu ihe ọ na-agbasara tonto Oyoo dibo nwa gị bụ gọọsentị a na-eje kọ eleo ya bụ na model na-ebido akwụkwọ na-asụ oyibo gị na-ata apịa na nga na-ata ya na-asọ m Timothy Oga ana m aga njem obodo ana m aga Ghana biko leta ntọ n'aka ka m na-eti ihe achọ m ka m bata akụkọ ka ihe mee ya mpụta ọkọkọ ya onye emeghị nwere nsogbu awụzụ m onye nche Oyoo di m ka ijegirekwe je edo n'ụgwọ ọnaga mana ije hụba anọ tele ka ma ọ gị na uwe fụkọ na ya agaghị ana makwa emekwe m amagbe m na ya na-anọ na manshọn niile ha m gaghala meche m na-eme m lata ozugbo o nwere ihe ka anyị ọgụ biko emekwana oke ngagharị ma ọgụgụ na ameleri achọ m anya ka ifu ịma ahụ n'ụzọ achọkwa ya ka ifukwa asị na achọghị achọ o nwere shọpụ nke dị ebe ni ị gaghị n'ebe ahụ ọ bụrụ na ịsịta na-eche ịzụ ebe ahụ ọ na ihe na-achọ adịghị ebe ahụ dị Timoti ka ọ ga-azọrọ ya o ka ghara ịma amasị adreesị makwa ebido nwere adreesị onweghị ihe o mere spike mana ị mara na emere m mistaken ma ọ gị na-egbochi hụ okekeke hụ vuletere m na ọ bụrụ na m mara na mma m nara anaghị anọ mba anya na o nwere mgbe m achọghị ije na eme kumen gị ka m bile misplace adreesị m mana nsogbu adịghị ama ezie gị time ogho m zime gị na ịgbara ọsọ jee myeje nsogbu adịghị gee ntị m chikwu na ndị sị Ghana bata amgozi gị ka esi anya moto kedu ihe speak lekwe ndonu na asị speak lekwe chere ihe ahụ gosi na nke m kedu ihe mere ihe a asịrị m ọ bụghị nwa obere atọhụ m mere bụ ihe ọgụ satila na gị confuse ga akwụgide maka moto onye otu m ịsịrị na ihe egotere moto ozimere moto onu m asa met ngwa njegere anụgo m biko kpatara m ya anya ekere m gị okay bagoro ọsọ o nwerekwa onye di nwere adọgide jedogide n'ụgbọ eze chike ga-abịa ma ya edugide dịrị gị lata jedogide ele o ihe niile ha ga ma Dublin ihe gbara Timo ịgụchichara geti wụ na-ebịa ele o Timothy bịa nwa be gbara ọsọ bịa o nwere ihe m chọrọ ka igote na ihe eji ahụ ya bọket ochie na unyi na onugbu nke igwe hụ na-adịghị anaga na a na-awụkwa shọka n'elu elu okay iwe na nsogbu ego ole he na-ere madam amarakwa m kama na ọ bụrụ na inye m fe dịka 2000
ịtụkwasịkwa ife n'ebe ndị ewekwa ịma na ife ochie na-agala ọnụ karịa ife ọfụ maka na na-ele ife ochie ebe ndị ala ụlọ ndị ala bi mechukwu na asị m ego na ebo m na-anaghị esi m 2000 ụmụ nwoke ajadu akwa anụ ncha na iko ngwa gbara ọsọ jewere okay madam tupu m rozo efugo n'ọfịs m and ezibụkwukwa m afịa biko ya agbado anya fụ na eji akwụrụ n'ọfịs na geeti m ọ bụ ma ọga ma ọ bụ ndị ọbịa bịa imepe geeti ka fabata geeti imeghe imechie ngwa sekpere ala ụmụ nwoke ajadu akwa anụ ncha na iko kuchukwu chilie aka gị niile ha elu chilie gị elu ngwa hegide m aka ụmụ nwoke kuchukwu ọnụ gị kuchukwu enu gị ekwuchi ngwa hegide enu na-ehe enu gị hegide enu ngwa gbara ọsọ jegide mgbe m zi n'uchere na nwa be bube miss madam manager na-agwa m okwu ka adị n'ụlọ egwa m na m na-eme na-asị na m ahụ n'ụka ka m hụrụ ọka eziri m oshi egwere m ihe mmadụ ọ bụghị ọka bụ m na ka m meriri aka chọrọ ihe m ji emeriri aka na anaghị eme nkịtị eme ka m na-asị m ahụla anaga asọrọ m na ọdọrọ ọkwa mma ka mara ọkwa na ọ ga-ama nla ike ma ọ bata ha makwa ife m ji ekwu asị m ga-espik lekwe ọ ga-jegide mere obodo oyibo o jegide m ego a chere ka ngwa aga ịha mbụ nkọli ka nwa nsị ka omeje na ebe anyị na ya anaghị eme nkịtị eme ma ọ gịrị ụwa m na-ahụ ọka na m ga na-ahụta ego dị m n'idi ego m asọpọt ya anaga ọ bụ ihe m chọrọ ọ ga-etukwu ete nkịtị ga-etukwu ji ka ozu nwụrụ anwụ eye ajụrụ m ajụ ihe egbukwa biko lee madam ị mara ọ ga-adịgo m kpa ego ya ebe o ri nne nya agụ isi m na ihe eji ego ọka wee nyere ya aka ọma ndaba kwuchikwa ọnụ gị kwuchikwa ngwa were aka oyibo mekewa achọrọ m ire gị 10 naira kwụwa domen gị akụwa akịla uberi ya akụwa ụwalụ bịa aka n'obumanụ atụm ngege ụtụ gịnị bụ ile onye bụ ụtọ gị Magnus onye bi na-eke ụtọ gị ọmụ bụ nkọli ka nwansị ka bi na-eke ụtọ gị ọkwa ị nechere m ya sị na mbụ gbogbo na mbụ mgbeke na m onwe gị sụwagarị gịnị bi na-ekere m ụtọ gị Magnus ka ị na-abụ Magnus ụtụeli ifu ụtọ chere ka ngwa gị ịmakwa n'ihe dị n'gị oyi shinwa bela oke keke aga m tụkwa very disappointed ụtụeli ifu ọkwa gị vutere onye otu ọgbụgba gị vutere enu Magnus laba abụkwa mmadụ ọkwọ iwe gị daji ọkwa nsogbu onye ketara agwara gị ha nkọli biko iwe gị daji chere ka ngwa gị ịmara ego ngọ ịmara mgbe ị chere ikwuchi azụ ị na-anụ ka m gwara gị ara ịmara ka ị chere gị iwuchi azụ gị ọgwa ị chọrọ na ntalata gị na asịrị m onwela ọkwa ya nwọsala onwe gonu ọbụkwa Magnus ụtụ gị ndị mmadụ Oyoo gị unu achọghị m ịla ka unu chọrọ ka m time mkpu bịa ọ dị ka ịmaga ọrụ gị kuchu ọnụ gị jee chụfụ ya nyanwa ka ị ga-achụfụ m bịara igo onye ọkwa ọka ka m bịara igo chere unu achọghị ọlụlụ ọkwa nyanwa achọrọ m igo ọka ịchọghị ọla ngwa ka m tinye n'ukwu achọrọ m igo ọka agata bụ bịa gị na-elele anya shiga n'ọkara ndị era onye era ọka ka m bịara igo ọka Chineke ebere n'ike mmefe oji akụkọ kpụchasị gị isi kuchukwu ọnụ gị na nri na-eri nara m n'iyi leke ndị dị mkpati mee ihe na onwe gị imere gịra akọ ka onye era ọ chọrọ m eji mma kụcha ya isi kedu izu ụdị anyị mara ọzọ ụzọ hey
Chineke bere n'ike. Chineke bere n'ike. Gịnị mezi? Magnus ihu na-etacha isi m. Ihu na-etachawokwu isi m. Gee m ntị Magnus. Ihe m chọrọ inye na ba na-akpọ advice. Ihe ndị ọcha na-akpọ bụ advice. Rapụ nkọli aka. Magnus, rapụ nkọli aka. Rapụ nwatakịrị ya. Ka m si wee fụ nkọli ya mfụ nkọli mekịta. Bụ nwere ihe mekata ka nkọli na chitekwute gị. Ị nụrụ ya? Rapụ nkọli. Okay. Onwelo. Asị m gị ọnụ onwelo. Onwelo, okay. Ọ ga-ahịa emecha nwe. Ọkwa ifu nkọli. Nkọli bụ nke m. Nkọli bụ nke gị. Nkọli bụ nke m. Onye nọ na bed. Nwanne onwelo. Ọ dị ka ị mara onye gị na ya nọ here. Ọkwa Magnus Oyoo m. Ọ dị ka ị mara ifu ife jikọta m na nkọli. Ọ dị ka ndị gbalụ ndụ. Ịma ife m ga-eme? M ga-eme ifie. M ga-apịa siki. Mpịa siki di ya chụpụ ya n'ụlọ. Ịma na o nwere ebe ọzọ ọ ga-aga. Ọ chọta m bịa. Nkọli bụ nke m onwelo. Chineke bere n'ike. Chineke bere n'ike. Chineke bere n'ike. Akụkọ ekwe m ntị nke ị na-ekwu ije ime ọgị achụfụ ya aka m adịrọkwa ya. Ọkwa ya ndị aka ndị oyibo kpọ wickedness. Ọ bụ na ire ejezi ọ nwere ọkpa gaba. Wickedness. Ọ nwere ọkpa gaba. Nke m furu gị efi kwuru m ego one ị na-abalụ m ị gara yọ biko furu gị. Ngwa biko. Ị kwuru m ego one. Biko. Ị na-asị m ideje ị na-etretin zi m. Mba, sorry, do. Maka na nyenye gị advice. Iwe ga-adụ ọkụ bulu m gaba ebe anyị na-aga. Nke ime ọgị achụfụ ya aka m adụ ọkụ ya. Iwe ga anyị gaba. Ọgị achụfụ ya aka m adụ ọkụ ya. A na ha agwa gị ya na. Chineke bere n'ike. Ogbenye nwekwa spesi Were nwayọ. Ọ dị fresh. Ọ ka nsịka. Were. Ị ga-enu m igbo 50 na. Madam. Aka bụ 10 naira. Were nga ebere m. Ọkụ ịlaikiri anaghị. Ọgwa ka ọ fụrụ bụ ya. Ịwụgwọ na-anaghị na anaghị m ere ọka kpọrọ nkụ. Ọka nsịka asado. Ọka na-atọ ka gị o. Onye mmadụ. Nwunye gị. Ọka ahụ ebutere m gị na nsịka asado. Ịgwa gị na anyị na-akọdere ugbo. Nkọli. Oyoo di. Gịnị gị na-eme? A na-eme bizinesi. A na-eme nke ka m na-emeri aka. Gịnị gị na-eme? Oyoo di nna m ahụ na ọka na-eme bizinesi. N'ihu m ebe a ka ị na-ahụ ọka. Hapụ ya anyị na-enwe ọsọ. Hapụ ha ncha na achọrọ ifu m. Atụ m. Isi gịnị mee? Pawa ọnụgo gị maka iti ihe anyị na-eti. Na-eji unu otu a bịara ahụ ọka n'ihu na. Achọrọ m ifu gị n'ime kịta. Ka m nweta gị onume. Tọnụ nri anụmanụ oyi enyi gị n'iwere enyi. Achọrọ m ifu gị n'ime kịta. Ka nnata ha ego ka ya bụla ewere gị gba ọsọ na efta ka m na ha chenji. Gbagwa ka nna gwa gị na-ebe ahụ eme. Gịnị m ozugbo? Ka m gị chenji n'ụwa. Kan giúp ta. Ở sống cao, ở khỏe. Oyoo di mo. Ije dege mgbe obi si m ije wee ga-eje. Ejezi m. Aka nsọ. Kedu nke ị na-ere ọka n'ihu ụlọ? Ị na-akpọ ndị mmadụ gbọjụ n'ihu ụlọ eme na ndị osu ga-eji ya bịa n'ụlọ a. Atama ndị ohi kwa espikilekwa Oyoo. Espikele m espik ya sị m espikele. Espikilekwa chere ka m gwa aga ị mara na ka m jere Nsụka asado m vutechere ihe ahụ chọrọ ka o mebi m nsị ka m jee hụdo ọka anyị ma na anaghị m ala ka m nọrọ nkịtị adịghị m ume ngwa achọrọ m nwa kirikiri ihe m ga-eji na-emegerigiri eka sị ka m jee hụdo ọka ka m na-erete nwatakịrị ego.
we na-emegharị aka. Onwe ego icho ma menye gị n'imu na. Ego akịta. Ige ba ịgba ụlọ ka na si ndị ana ebe onye ụlọ si ebe a pụọ. Maka m gaba miti ojo ọbụla dị a mgbagbu n'ọnwa. Ngwa chere ka m setụlụ custom. Bịaba. Ị gaa n'iru na ndị ahụ na ebe ahụ na-eche egerechi ọka achọghị m ihu ndị bọdụ dị. Mpụta ebe onye ọmụrụ ebe amụrụ igbe gbagbuo dị pesi. Onye ọbụla ala be nne na nna ya bụrụ ihe ọka ahụ bịa dowe ya hụ ọka ka ata ya. Atọgbuo oge bịa ka ka ata ya bịa. Bụrụ ọka ahụ dowe ya ka ata ya with love. Love, unu ma abụghị ihe love ka ngwakwa gị na anaghị eme nkịtị eme. Chere ka m jee hụfụ ọka ngwa ka eme mata anụ na echi na aha ka. Mba, ajụrụ m ajụ. Akwa m na-agwa gị ya. Tontom. Asala m isi ka afọ m ka m jee hụ ọka na emechara ta na akọ gị mechi gị na sandwich. Jee gwa ndị ahụ n'ụra na be nne na nna bute ọka daba ka ata ya with love. Mana m kwana gị n'anya. Nsogbu adịghị isi m jee vute gị na ma evute gị ma ọ gị na ọgụ na ala mere ejighị m obu m evute gị. Tontom nwa. Iju wanosi na chio Ebonye bikona wachi Jadu akwa anu nchani iko. Ọ bụrụ gị si ebe a pụọ kịta madam na-abụ ka nkịta. O nwee venture ka imelu. Gịnị bụ ifọ? Ụmụ nwoke a jadu akwa anụ ncha na iko. Ama ndị possible. Ka ị ga-esi mme expect ka m nye gị nọmba madam. Ọ ma m wọk. Ka ị chọrọ m nọmba nwanne m nwaanyị. Isi m nọmba ọkụkọ. Chọrọ m nọmba ka m na-akpọ ya na fon. Achọrọ m na-abịa ebe a every time. Madam, bụ nwanne gị nwaanyị. Ọ na-achọ ịta gị ka nkịta. Ọ na-achọ. Hapụ ife mere ebe a. Ejekwala side ahụ. Mba, chelugodo hapụ ife mere ebe a. Hapụgodo ife mere ebe a. Iwe na-ewe ya na kemgbe ọ lụrụ di abịabeghị m ife ya. Chọrọ m nọmba. Ama m wọk. Ọ nwanne m nwaanyị na ịnụrọ na mụ na ya na-asụ anyị na-asụ ofu obodo anyị na-asụ Nsụka na ịnụ ihe dị anyị ịmaga ibe m jee mụ ụtọ ntị isi n'ọfịa anyị mgbafuo enwere m taa anyị niile esikwa Nsụka nwanne m nwaanyị chọọ ọnụ m nọmba ka m na-akpọ achọrọ m na-abịa ebe a ị na-etikwa ọganọkwa ime ọga na dịbe ka afụkọrọ ife onye nyere gị permission ị chọrọ ka afụ ọgọ m nwoke onye mere ya ọgọ gị nwoke Odogwu ị chọrọ ka afụ ọgọ m nwoke ọ gwarakwa m nye gị nọmba madam bịanụ ka anyị kpaa kịta ka ịban ịma ịkpọrọ dị agwa anyị na-epiala ọfịa chelụ ka m bịa agbasọ nke madam ọbụlakwa nke ọga akara ịka mma jadu akwa anụ ncha na iko. Agbakwa m afa amarakwa m gị ahụrụkwa m nye gị ọlụ m dịkwa m important ahụrụkwa m nye gị ahụrụkwa m nye gị amarakwa m onye ewu ụmụ nwoke a jadu akwa anụ ncha na iko. Iju wanosi na chio Ebonye bikona wachio Makana kuku Igbo anu nego Ebonye bizubu ponku ya enugonu Makana kuku Igbo anu Imanona ya digede nugu Ichinua
Imana yarara yarara Chimu yaga Chimo jitese mike Ijo another Ijo another baby Emelumala wanemu Nkonye Wabwenye mwekwa spesi Onyogaranya mwekwa spesi Adi onye mivenye mechio Mazi Chene. Ini na ekpa ga deba ka esi we bia. Mana nke kacha mkpa bụ pụba je nna nke bosa kwụ ụgwọ. Unu kwụra n'ụgwọ. Mana ihe niile adịgo mma. Hello. Hey, I'm the new one now. Oh, is it stuck? Because they know what. Yes, but I'm not going to buy. Hello. When I went to come to Canada, because to go make a uniform here. Unu kwụra n'ụgwọ na nke bosa. Anyị nwere uniform we already in the school. Okay. Bosa ga-enezi size ya. Wechinye nke ga-adị ama. Ojo di mo nwere ihe họrọ ekwa akwụkwọ nnukwu ụmụntakịrị na-eyigide. He na-eyigide elile ha na-eyigide. Uniform from us now. Eleo. Akwụ ha n'ụgwọ na uniform. Eleo. Ese está que consegue, ¿no? Eleo. Principal. You want to pass a boss there? Echi ndabia. Mbi echi kubado ụgwọ ni na ụgwọ na na-akwụ akwụkwọ ncha. Mkụcha ya nchira akwa akwụkwọ na akwụkwọ ni na ya chiri m. So that ochi bido akwụkwọ obido ozugbo. Good. Eso va de que. Ese está que consegue. Te quedas. Oh, bye. Nkaleka wansaka Nkaleka dansaka Ngopinsaka wanyama Saka saka Anamaka Onyaga challenge ya Ada wansaka Ada wansaka As a big leg Maka confusion Lekwa no wansaka Lekwa confusion Ejikwa no yo man ya we busara yebu Makime bweya Osigado mangege Nkore achora kwa nuzo Bikare kana ya nacho Ifo kwaro chuku nanya Biko fikidele yaka Ogo niwe siwakili Biko pawara yebu Hemi rado Hemi rado Febele chiwaka Onye non so wali ya meru nana Nkaleka wansaka Ada wansaka Nkaleka wa mama Anamaka Anaborango nejuana Nkaleka wa mama Bye. What that? Yeah. No, sir. No, ma. Eleo, ma, nkoli omeje dike mo bi na eku ma. Akaram gan kan ya. Mo nkoli omeje na ma abaga ma ina anu anga. Nkoli omeje. Ke a ga-ewetere m. Nke ihe unu nwe ihe na-ata. Anyị nwe anụ ọkụkọ, nwe anụ ewu, nwe nkwobi, nwe maka anịrị anụ. Unu nwe isi ewu.
Ote ma anu ego nkete. Microwave it. Ma ke ha ge. Atama. Speak. Chere, ina ga anu ye. Eklem we franti o wa we fen ye keme mun kole o meje. Nkole o meje. Ke ha ge we. Mo sha bibia. No mo. Iya hu ndo cha na taira na agbako ye dike mi oku na elu enyi. Imagu ye hu. Saladin. Salad. Anyị nwere ya. O nwere nke wonu na adị n'efere a na-eji eke nga nga ka tea. Ice cream. Ice cream. I nwere nge wetere me microwave. Osigin. Asị microwave it is must go were me rent. Atama. Asi. Nsogbu adịgo onye ahụ ewuru bụ di m Oyoo di m ịmara imele nke ememe na-enu nke m onwe gị na-ebu. Nna abịa. Okwi sran ga microwave it. Gonna be na sinam na ma suta de ga. Salad microwave. Me sran ga microwave it. Ihe microwave ime ihe ka ọ dị ọkụ. Leo. Atam. Is it? Speak. Ekejara afia wo yo ti na ahorga ekeja obi aga na ekeja Tonto. Iri go kwen. Imagine mgbe m na-eshi enu gị na test ma ya o kojuru m ehụ ke m jekete gị nri ka iri menu Ahụ na-adị m arụ. Na ka m ji na spirit. Espikili wo bene man ge shidon ge kem kete gị nri ka iri enu Tonto. Mesi ndị na ọ na Gosi dem na mmeri nwunne enwe m appetite. Timo! Ọ gịnị? Ke kemene nge koje ke m na nge koje gute nge appetite. Timo! Appetite ada ere na ya. Espikili. Ada ere na ya. Onwere nwere ka ije ri ọta anaga. Appetite ada ere na ada ya ọta mmadụ. Ọ agụ nni ma ọ ya mmasị iri nne. Keyo. Kiri ngwa gị. Kwa nga akụs na aka ihe na makwụkwọ n'ụgwọ ihe a. Ịkụgide ihe akụcha keze nke fọrọ m. Try ya ka efe ya mmiri. Kụọ ya ọzọ. Ọ bụ gị na tim confuse n'ishi. Sị ka iri mmiri ya asị m na ego agụla ego gị na asị m appetizer. Leo. Ata. Kidizibi. Owabo. Kidifele ebe. Ifedi denti la aka etipia. No. Business tipia. Nke kacha ebute bụ na nkọli furu n'anya. Boom! Udo. Ka ihe ejizi gị. Na keke m mebiri emebi o. Ọ kpụrụ m isi tata. Ezigbo ike gwụrụ m. Udo. Okay. Ọ gịnị? Ka m na-echekwa maka nkọli. Isi gịnị? Ka m na-eche maka nkọli. Utfu elivu. Ka m na-eche maka nkọli. Chineke bele n'ike. Ndị mmadụ ji shikọrọ ebe ị nọ. Magnus. Ya na iji na anụnụ eche maka nwunye mmadụ. Dị na anụnụ na-eche maka nkọli. Magnus gee m ntị. Agwagwo m gị wepụ obi gị ebe nwatakịrị anọ. Adụgo m gị aka na ntị ugboro. Gụpụ m n'ihe ọbụla gbasara nkọli. Ị na-anụ ya?
wepụ aka gị ebe nwatakịrị ahụ nọ ị ga-eje ezigbo nga ihe ga-ababụ gịnị ngachi ọkwa ị na-anụ ya kedụ dị ebe ihe nke anụ a nkọli agbanarịgo gị maka anya ukwu gị ka o ji gbanarị gị ọkwa ị na-anụ so chefuo ya etizi ụdị akụkọ akọchi m ntị ọzọ biko na achọrọ m izu ike kedụ dị ebe ihe nke a Emeka onye bụkwa Emeka okwu ejigbu nwoke agbero ejigbu nwoke na-agba ọkara na Nsụka ka onye nwere afụrụ ma onye afụrụ ọ galafuru onwe gị galafuru onwe gị Emeka ataga Magnus Ogene Ogene kedu ị na-ebelu ebe akwa ka ụwa ga-agwụgwụ ọnwa nke gị kacha njọ Magnus ọnwa nke gị kacha njọ Magnus well amaghị m ihe m chọrọ ịgwa gị bụ na ị ga-ediwe ịghọtago ị ga-ediwe were ihe taa n'anyasị ka ọ bụrụ anwụnta ọ gị na-aghọta ihe m na-agwa gị na ọnwa anyị Igbo mụchara nwa baa nwa ya nke iru ụka ekechekwube maka echi chefu nke gara aga so ị ga-eme bụ na ka anyị tụọ alụ malụ ihe ị ga-alụwa ọnwa eburu ka a chọọ ihe ọ ga-abụ ịlụba ka ị nwee ike na-arụta nwa jai wee nye n'onwe gị aka ịghọta ọkacha njọ oke ekebe ekpome ife niile ntipịa itinye aka ebe a ntipịa itinye ala na ntipịa oke afama ntipịa oke erezi ụdị a oke Magnus ihe ị ga-eme azụ nwoke ka nkụ ị ga-eme erika a ga-agụta ya ọnụ anabatago gị na be m ọkụ ya mana otu ịfụrụ m enwe m ezinụlọ ọ bụ mụ a na-akwado so ihe ị ga-eme bụ ka anyị chọọ ihe ga-abụ ịlụọ iwu ike nyere onwe gị aka ọ bụrụ keke mụ ịbịa ka isolu mgbawa keke ezigbo ego dịkwa ya o ezigbo ego oke chilugodo gbajie brek oke ịchọ ka mụ abụ Magnus Oyoo nkọli ịchọ ka m bịa solu gị ịchọ ka m gbuo onwe m naanị wee solu gị gbawa keke oke atag oke Magnus atag keke ifuru na agba ka m ji akwa ụgwọ na ndewere gị ya keke ifuru na agba ka m ji enye gị nri enye nwanne m nwaanyị nri ekwe m ntị ihe na-agwa gị bụ ka ị chọọ ihe ị ga-alụ maka na ọ bụ na ọ bụghị ya mụ na ga ma bigidekwa Chineke bere n'ike Magnus ekwe m ntị mụ na ga ma bigidekwa n'ụlọ agbanyeghị na mgbe ị na-azụ ahịa iji ego ịkọtọrọ mụ ọrụ ọbụla ya ị na-asị m iwu onwe gị naanị gekwe m ntị chọọ ihe ị ga-alụ chọkwa ihe ị ga-alụ anaghị agwa gị ya mụ na ga ma bigidekwa n'ụlọ ma agwa ezi ọgwụgwọ m gị ya ị na-asị m atịghị
ịgbara ka ọ bụ ga-eji ego atụ egide bukuru gị n'azụ dụrụ ọba ego ga-eji egide. Left righting! Left righting! Left righting! About turning! Gịnị na-achịnụ ka onye era? Madam, I don't go out church or come Left righting! Left righting! Left righting! Left righting! Left righting! About hello, Oyoo. Gịnị gị na-eme ebe a? Ịma gị ya ewu match pastor. Hello, ana m eme gị ma ọ gị na nri n'ụlọ akwụkwọ ka ha mara na ma nweta gwa ka ha bara akparịla m. Left righting! Iru na sị ihe ọ na ibe gị na-eme soro ha mee. Even ihe anyị bụ n'isi adọkọmshọn na skuul ebe a na ha menye gị nsogbu. Espikle kwa Oyoo dị m espikle. Ịma gị na prịnsịpal hụ ma na m alụgo ọma dị ọma gị na di m uche ego na ibi na manshọn. A ma ekwe gị na onwe gị na-eme abụghị m nwatakịrị ka m mụtakwa m anaga 1 2 5 for the left righting. Left righting. That's a big level. The one once a car, the one confusion. No. Maazị Uchenna nọn principal ka nje gwazi ha ihe ikwu. Ebere chelu achọ nke ịkpọlụ nkọrịje na klaasị ya introduce ya. Okay sir. Ka ha wee marụkwuo onye ọ bụ. Maazị Uchenna, ikezi ka isi rapịa okpuru ihe a ọ bụ n'isi wee bịa. Ọ na ịgwara na anyị dịrị ekpu ụdị ha n'ụlọ akwụkwọ. Eleo atam espiklikwe ọga Mr. Principal chere ka ngwa agụ nwee hụrụ m na-abụ nwunye mmadụ. Ọga nwoke ọcha ha bụ Oyoo di m ịnụrụ anaga ịma na ụmụ ntọrọ ịhụ ndọ uwe na mkpụrụ isi ntọrọ ji uwe na ha gara akparị mmiri nche na emere ha ebe ọgbọ ka m kpere gị na ekwu nwa m ka ọ mara na m ahụ ebe ọma dị onye mere m ji kpere gị ebe espiklikwe ka aka isi gịnị espiklikwe gana eleo nsogbu adaga ọ bụrụ na isi ha ya eme na m agakọgo akwụkwọ ekpemeni gị ekpe ka m kpuchie elu nsogbu adaga mana Oyoo di m ọkwa ịhụrụ gị afụmeka na ọ bụghị ka a na-emeghiri ihe ọ bụghị ka a na-emeghiri ihe ka ị na-eme ihe ndị mmadụ na-eduru nwunye efura na ha efura na ya gị na-agbachite nwunye gị mana ị bịa nwa be gị na-agbachite n'ọga Mr. Principal gị na-agwa m aka adịkwala m eke ahụ ọ bụ ka a na-eme iwe were biko ụdị ha mmezi mbọsị ọzọ. Espiklegwe gịnị ị na-ajụ n'ama ị na-ajụ n'ama na emegoro mmadụ sọ bụ na m ziri ihe mmadụ gịnị ị na-ajụ n'ama ga biko prịnsịpal biko gịnị eme n'ụhụ ahụ akpasịla m iwe nwa bewi na anụ ka m gwara gị hafụ m ihe hafụ m ọ bụghị ka a na-emegide ime mma gịnị ya kwuru atụkọ ike mgbe ị na-eme na anyị mmene gị nsọpụta izi Ebere kpọrọ nkọli jee na klaasị ya ka mụ na Maazị Uchenna pụtọpụzi ihe anyị ji. Okay sir. Nwata nwaanyị nwa ticha ịsịrị m nwata nwaanyị ka m gwa gị n'ala mama ndị chọrọ ikirikiri m nwunye mmadụ ọ bụ nwata nwaanyị ilegide onwe gị ịgbanye ka m gwa gị iwuru nwoke na ị na-ahụ ọga nwoke ọcha ahụ toro ma di m bụ ọbụ amara m ihe mụ bụ nkọli omeje nwa asị ka asa atụtara ahụ ka m bịara Ọnịcha ado hegide ka echere m taa ka popcorn nse mgbe tara gị na ezigbo eze chitoka abịa ma o were nwoke na gọzie m chiche mama ya nwunye mụ na ya na-akpa nkata na-ekwu ihe di na nwunye esama bịa ka efu ticha final mana nsogbu adịghị onwe gị na-eme ọga prịnsịpal enwere iwe ịnụkwa ọnụ ewere ekpuchie ememe gị ekpuchie ememe espikle Oyoo di m ịkpasu ememe mana n'obodo gị nwa ticha fine ị mara Oyoo mere iwe ọkụkọ ka anyị jegere kwụ n'oge iwe nagide m otu isi fom esi m nsaka kpọpụta ya iti unu tinye aka ntinye aka ama na-akọpụta ya mmadụ biko ihe nke a biko Maazị Uchenna nwunye gị o nwere ọ dị mana
dọkwa ya aka na ntị gwakwa na anyị nwere ndị ụmụ akwụkwọ na-eme isi ike ebe a maka ọ bụrụkwa ihe aba alụghị ebufe ịfọkasị esi ya nwayọọ biko nwayọọ etiti ya mmadụ biko bịanụ ọkwa ịmụ na-eme mkpọta n'iru na-eme na-edekwa afa ndị mkpọtụ na-eche na m ada afụ unu maka emechi unu na prịnsịpal ga-ede ọkwa na ha eme mkpọtụ prefect chọrọ ebe ọ ga ịgbakọbara na mala ọgọmati ka ọkwa anyị ugwu ịgbakọbara ka ekwa anyị ugwu na mala ọgọmati esi akwata akwụkwọ ọfụ jere ka nwa mụrụ na ala ọgọmati na mụrụ na-abụghị ọzọ unu kilebe mụ unu kilebe ha kileke mụ wee jere ịfụlele kwa nkọli jọna ha emekile gị kilebe m ikilere ọta ka isa chekasha anyị jere tata ka ịbịakọ ị na-arọ m na bụ mọbi na abụọ mọbi na ịkwa mere tishi ego ihe a skul ọgbakwa be ndị nuru di secondary school na-erutere na ebe asị na erutekwa meka ya emetụla meka ndị ga ahịa bana shim ya ị chọrọ ya shima chakashiro onwe gị shima mbọ ọbụ ka ndị shima mbọ ọbụ imetụla meka na tishi ego klas ka anyị si n'ọdị taa n'ụbọchị taa ihe anyị ga-abụ ịtụgharị okwu Igbo n'olu bekee okay nke izizi bụ agụụ na agụụ kedu onye ga-atụgharị ihe okwu a n'okwu bekee onye nkụzi ihe ọ bụ I'm hungry kọrọ na ya aka oke nke Igbo ọ bụ ekwuru onye na-ekwu kedu onye ga-atụgharị okwu a onye nkụzi asị ya bụ who is saying who is saying answer ya bụ who is speaking ihe ọ pụtara n'olu bekee bụ who is talking kọrọ nye aka oke nkịta wee bụrụ ọchụ nwa ọkụkọ nwe ada nwa ọkụkọ nwe mgbomgbo ọsọ kedu onye ga-ekọwa na nke a nwa ticha fine na-amarụ m ga ama azata ehe ihe ọ pụtara ma ịgbari elu gị n'oyibo bụ chasing chicken falling chicken running jogging ọkwa ebutere m emi nkọrị nọdụ sit down unu ga-aza nke a m ga-eji nke a na n'ụlọ zaa ya agba mbụ ọtụ n'ogbe agba abụọ ọtụ n'ogbe ọ bụzi ogbe ka a pịrị akụ kedu onye ga-aza amarụ m nwa amarụ m ga nwa ticha fine na amarụ m ga amarụ m ga ama zata ya ihe ọ pụtara na bekee bụ shoot ogwe 1 gbim shoot ogwe 2 gbim ogwe 1 gịnị na-asa m ga-enye unu asaịmentị unu ga-eji na echi unu eweta ya ihe izizi m na-afụ na desk m echi bụ asaịmentị ahụ ọchụ nwa ọkụkọ nwee ada nwa ọkụkọ nwee nwe ụgwọ ọsọ onwe ga-azụtanwu ihe a kịta onwe ọzọ ịgwa m na m etishie gị anya so ọ ka ị gaa n'okwu ama
adagbuta. Kedu ga-agwa m ihe a na-akpọ nwa efi na bekee? Ya mbunu. Ihe na-eke gị bụ Nkọli, gwa anyị ihe ya kwụsị ya. Espikle kwe chere ke ovura ha kpọnye chere na nkwu eni ke ko chie. Ọmụ pue. Ọmụ ka na ga. Ya na-eke ahụ bụ Elizabeth. Ilechere m anya mụ na nwunye mmadụ ga na asụ na ntịrị ha. Ga na asọpọtaize anaga ka o were apịpịa pịa mama n'aka. Anti want to speak le we. Speak le kwati lem confuse n'ishi. Ọ bụrụ na ị nwego swagarin, nwaanyị hụrụ m. Swagarin nwa na-akpọ. Ọsaka ka ya kụ Chineke. Speak oga Mr. Principal. Ị ga-enye ze stock abịa ma timing. Ọ bụ ị na-emere nige, ike agwụwa mmadụ, ike agwụla gị ma gị na ga-enye nige timing. Eze stock abịa mgbe ahụ nsoro oga Mr. Principal na ndị nkụzi ya sekpere ala. Ha jụ na ha ese gị oge na-eme ka gị na ha ma gị n'aka. Eze stock abịa mee ka ha mara na ogo ka gị ike. Amen. Eze stock abịa ma divine who is it token man got no carry down your mother come and hear what the go you amen amen oh agam no na monster Never ibidoru school chere ke ngwaga enwale dị ngo ye jele uwe mo ga ezi mo ho nwete no were ye kifu megishi ndị woji onye adịbe akwa imepere ọrụ ije iji na-ede eri achịcha eri ayara ya sịbụ na eme bụ gbogbo isi na eme bụ ụfọgụ It's a big lekwe, maka confusion. Lekwa no one saka, lekwa confusion. Echikwa no yo man ya we kusara yebu. Makime bweya, osiga to mangege. Nkole achora kwa nusu, bika lekana ya nacho. Ifu kwa chuku nanya biko fekidele yaka. Ago niwe suwagale, biko bawala yebu. Hemi lado. Hemi lado. Febele chiwaka onye no nso were ihe mere unu nana nkari ka nwansika ada nwansika nkari ka nwa mama ana amaka ana kpọrọ nkọ